Igbo ndị ọma, ndewo. Ụmụaka ibe m, ndewonu. Anyị abịago n'ụbọchị taata ka anyị kụziere unu ka esi akpọpụta okwu ndị a. A, B, B, Ch, Ch, D, D, E, F, F, G, G, B, B, R, R, Gwi, Gwi, He, He, I, I, J, J, K, K, B, B, Kwe, Kwe, Le, Le, Me, Me, Ne, Ne, Nge, Nge, Nwe, Nwe, Nye, Nye, O, O, A, A, P, P, Re, Re, Se, Se, She, She, T, T, U, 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 V, V, We,